Nobody knows tomorrow. Wakụkọ ndị elili ife ọ na-echọrọ imerụ mmadụ n'ụwa merụ mmadụ ife bụ na chi kwekọrịtarụ imerụ ya onye ahụ wepụ obi na ije ruo na if you dey do pass yourself or ị na-eme extra ka o wee sị nwanne onweghị ife anyị asị. Ana m agwa gị eziokwu, ememewe etu people si behave n'ụwa onwere onye anyị ada emere ife ọma again n'ụwa because na ọ anụmanụ ka emeela ọgụ o buru na kpuo n'ime ọfịa, mana anyị nwawo mmadụ aghọga anụmanụ these days. Ịghọtago? Inene history of people who worst enemy today. Efu na those people, one of them wu onye mekarịcha n'alụ ofu onye n'ime ha ọgụ. One of them nwere ike wuru onye kpọpụtara onye nke ọzọ na n'ọnọdụ ọnọdụ onye ahụ nwere ike ọnwụ n'ume n'alụ onye so many things. But the fact is that na we human beings lack ability to appreciate people. Showing gratitude is more like it's a sin according to human nature. Only few. Onye ka nji wee gwa mmadụ na sometimes ị na-criticize akwụkwọ nsọ wọta na mụ gwara na ọwụ na this scripture na this Bible na-edeghị through the inspiration of the Holy Spirit. Mara na onye ọwụ na onye dere akwụkwọ ahụ onye ahụ the greatest philosopher or the most wisest man that has ever lived, because how was he able to predict today more than how many thousand years ago the Bible? Naanị mmadụ ili ka Jizọs gwọrọ ọrịa mana naanị otu onye bịa kene ya. Kedu ife na-eme today? Kedu ife na-eme today? More than 90% or 80% of people imere ọgọ ha emechalụ fight alụ, and ha na-fight okay their worst enemy. They can even look for anything ha eji destroy you with higher dash. How can this bitterness, how can this wickedness come from the people you have showed love? The people you have more like sacrificed a lot of things all your life. But it is not just limited to you. That is human nature. Ability to say thank you, ability to say God bless you, ability to say if not because of you, we lack it. So achọ ife anyị eji setụrụ show okwu na ụka anyị eji setụrụ hala amụma n'ebe igwe. Now let me shock you. Those things imelufa, they cannot even reciprocate quarter of it to you, not to talk of anybody. For example, many people mmadụ squat n'ụlọ today, they cannot squat anybody. Ha nwere 1,000 reasons why they like staying alone. Ha nwere 1,000 reasons why they don't like people invading their privacy. But how when the people squat to carry chalo? So that favor email, he cannot even reciprocate quarter of it to even one name working come on afọ. Manona no sago gweba ande mgbe anyị na-enyelu ha aka nwe ife ha ya dị kwufe. Some of you if unu putere n'ọnụ wife, if unu putere n'ọnụ wife ọnụ na-arịa today maka mgbe anyị na-emere ha ife a onwe ife ha ya ekwu n'ọnụ. He who pays the piper dictates the tune. Onwe ngo all and all mana onye gaghị ụbọchị the moment onwe ha na turn around or breakthrough ịmara na ọkwọrị common 5,000 ọkwọrị common 10,000. Ịghọta na oge ahụ ọgbata ife niile anyị na-emeri anya oge ahụ mara na even without you na God can send another person merie. Ịghọtago? So and onye ọna ya ahụ ị na-echetara ife imelu ihe ọ na-ewe iwe onye agha ezigbo mmadụ. Ịghọtago? Because ụfọdụ ya asịgo o mezielu m ife a ọ na-agụ ke jee mekwanụ mmadụ ife ahụ o meru if you sure you say not this. Ịghọtago? So ị na-emelu ndị mmadụ ife n'ụwa, no do pass yourself. Onwekwa ụdị ife imelu mmadụ n'ụwa onye ahụ wụrụ an ungrateful somebody, that person will still forget it. Some of you fail in a business today, ebe na try to stand their others. Ụfọdụ lose their life today, ebe a na-achọ ka ha save others. Ụfọdụ lose their integrity today, ebe a na-achọ ka ha protect ya integrity ndị ọzọ. At the end of the day, ndị ahụ take his sacrifices niile kere ebe fano today. Ụfọdụ n'ime ha so more like your worst enemies today. Such is life. So the best way is not for you to allow them to tie you down and keep you somewhere with nobody knows tomorrow. At the right time, mgbe ife niile gachara ha ya gwa unu echi niile Sunday.
na actually that they actually knows tomorrow. Go. So if all nature ime n'ụwa mee ife go na chiwu kwekọrịtara imecha ihe tụfuo ihe the only sacrifice ị nwere ike ime n'ụwa imecha n'onwe ihe regret ya na ọwụ not to your family members because na imechasịchara nwanne m nwoke ife today o wee wụ na nwanne m nwoke emechalụ nwee ego wee chefuo ochefuo onye echefu nna ya ochefuo nna ya onye echefu nne ya ochefuo nne ya onye echefu ụmụnne ya efu na that thing ka nọkwa within the family ịmamefukwuru nke a ya wee mechaa ọbịa ọgọ iburu baa ọfịa ịchọ hapụ ụmụ ji echukwawa ụmụ onye ọzọ ịchọ hapụ ụmụnne ji echukwawa ụmụnne onye ọzọ ịghọtago emechaa taa nkịta ya apụ jee chọrọ onye nwe ịghọtago nkịta rijuo afọ obere ọ pụọ na-abụ onye nwe ịghọtago so it's just that we don't learn after everything I have done for you if ahụ efu mgbe ahụ ị na-emeri ihe ka ọ ma value you mgbe ahụ ị na-agwazie ya ọkara ige onwere ife ojizi dị na-eme ịghọtago if not because of God anyị agazi eme ife ọma so meru n'oke one ya ha na-enwu ka ọ ya wurie mmadụ n'ime erie chukwu extra ahụ ị na-emezi ka o wee wụrụ nwanne ife ahụ a na-agwa I can never forget ụgha they will not just forget about you they will even add to your pain iwe baa akwa mgbanwe obi a lot of people had go heartbroken ekwu na-ewepụ chukwu if not because of God mmadụ ya adazi eme ife ọma go and check go and check ingratitude to me in my dictionary is a sin ana m account as the worst crime mmadụ nwere ike commit because na ịmahụ ife onye na-erughị ife ahụ passing through you don't know ife onye ahụ passing through before he was able to do that thing for you. You are only seeing that thing omero. You are only seeing no near 5,000 way bo mpa mana if ozi food deny onwe when you 5,000 na e more problem nyawa incur onwe e more no ba na debt e more the magnitude of problem nyawa create onwe ebe ọ na-achọ ka redeem o mo ebe ọ na-achọ ka ọzọ at the end of the day what you are seeing no akwari ego ne akwari so pocket money go na nyem akwari safe account na eme fọdụ n'ime ụlọ na awọkụ ọ na-abụ m ọnụ and obi mgbawa okwu mmadụ ji obi mgbawa wee gwuo ọkwa ezugo kwuru nka ịghọtago nobody knows tomorrow mee ife sigo n'obi ma ife go na chi kwekọrịta hapụ blackmail of nobody knows tomorrow a echi niile bụ Sunday because idebe ha na ịma ha today at the right time ha ya agbaghị ife chiwo gbago time onye ha ya agbaghị na time na-akọta ata gbaghị na ife chi niile share this video.